Mmụọ m nke onye na nzere nụanụ ka a si ekwu na izu ga na be anyị dị anyị unu si kịta gama n'ihu. Ife anyị gwụ ụnụ gbasara na ụlọ bụ ịkpụ okwu na ọnụ Igbo, ya ka ndị oyibo akpọ word formation. Ka mana izu ga anyị amụghana akara ọgwụgwụ ọnụ Igbo, akara ọgwụgwụ ọnụ Igbo. Kịta sịwa bụ ka anyị mụọ ka a si ekpobamawa ewe ekwu okwu, ekpobamawa ewe akpọ afa, ekpọ okwu na ọnụ Igbo. Nke ka anyị si be okwu ọnụ Igbo si bido, ya bụ a afa ndị anyị nwee ike ịkpọ n'isi be bido bụ aba, afa, afịa, ada, aja, aka, ahụ, anya. Ife dịrị anyị nwere ike kpọọ ha wee a wee kpọọ ha. Ọzọ anyị nwere ike isi aya akpa onenezikwa ife anyị nwere ike kpọ ha n'ime bụ be, be, baba. Be anyị akpọ ha baba n'ime, be anyị akpọ ha baha, be anyị akpọ busi, be anyị akpọ buhe, be anyị akpọ be, be anyị akpọ banye. Ya bụ ebe ụfọdụ anyị nwere ike kpọ ha na ime ime be. Ee, nke ụfọdụ ọzọ ka anyị nwere ike kpọ ha n'ime chi bụ chukwu, chete, chụba, chọha, chekwube, chibụzọ. Ibe ndị n'afọ ụfọdụ n'ime ndị bụ ndị anyị nwere ike kpọ ha, anyị nwere ike kpọ ha n'ime chi. Nke dị izukwa ka afa ndị anyị nwere ike kpọ ha n'ime di, anyị nwere ike kpọ ha dube, dobe, dume, dumzọ, daalụ, dome, dumlụ, doma. Ibe ndị dị ka anyị nwere ike kpọ ha sị na ime ime di. Ọzọ anyị nwere ike kpọ ha ọzọ kwa bụ e, e, e. Ife anyị nwere ike kpọ ha n'ime e, be anyị akpọ ha ego, be anyị akpọ ha egwu, be anyị akpọ ha egwusi, be anyị akpọ ha egbe, be anyị akpọ ha ewo, be anyị akpọ ha edu. Ya bụ ndị anyị nwere ike kpọ ha n'ime. Ọzọ anyị nwere ike kpọ ha bụ ife ọzọ kwa bụ e, efe, efele. Anyị nwere ike kpọ ha n'ime e. Ime fe, be anyị nwere ike kpọ ha fụm, fụm n'anya, ee, fe, feke, fehe. Be anyị nwere ike kpọ ha ndị n'ime gị. Ime gị be gome, gohe, gote. Ife ndị dị be anyị afọ n'ime ji. Ee, nke ọzọkwa bụ gwee, gwee be anụ gwa m, gwa m okwu. Be anyị nwere ike kpọ ha ife ndị na ime gwee. Nke ọzọkwa bụ ghee, agha, ghalụ. Ghalụ bụ ife anyị nwere ike kwụ ha n'ime n'okwu ndị ọzọ, elu mee ebe anyị elokwe ndị ọzọ. Hee, be hapụ, halụ, hụma, be anyị ahụ ife ndị dị n'ime hee. Ee, nke ọzọ bụ i, igbo, ee, iko, ịka, idumogo, ike, ilo, iselu nkwụ, idumuje. Ndị ebe anyị nwere ike ha ha sịwa n'ime ime i. Nke ọzọ bụ ị, ị, ị. Kịka anyị ka ụba elu mekịta be anyị azụkelu ha ịta, ịta. Be anyị afọ nwụfụ ha n'ime wee ndị ọzọ zụkwa. Nke ọzọkwa bụ ji, be anụ je, je ha, ọka jụ ha me, jụ ha, jeme, jụ. Ebe na ebe anyị nwere ike si mee ji wee fụ ha. Nke ọzọ bụ ke, kedu, kika, kaaka, kime. Ife ndị dị be anyị si mee ke fụ ha. Nke ọzọ bụ le, lama, lale, lọma, lome, lohe, lote, lobe, lahụ. Ife ndị dị be anyị afụ ha si n'ime le. Nke ọzọ bụ mee, mụ na yo, manya, maha, mụsịsọ, be, mebe, mebele, mebele, manjọ, mekwe, mem, mem ka ime ibe, mmụọ. Ndị bụ ibe anyị agbasị n'ime mme. Nke ọzọ bụ ne, nọ nso, n'alụ, Nnamdị, nne Emeka, nne bụ ọgọ, nọdụ. Ndị ka amasị n'ime. Nke ọ bụ nwee, ee, nwanne, nwa Amaka, nwụhụ, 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 then Nwaka. Ndị a bụzi fụfara ya ha na-anwụ. So ee, mkpụrụ one ka anyị nwere ike ikwu na nke taa, mana ka anyị gosizi ụnụ ka anyị si edepụghasị, ka anyị kwụsịrị n'ọnụ kịta ekwe ka anyị si edepụgha. Ee, ka anyị si ekwu ya kịta, asị word formation, ịkpụ okwu na ọnụ Igbo. Abịa si a bido, bịa fụ aba, afam, afịa, ada, aja, aka, ahụ, anya. Tupu anyị si bee bido, baba, baha, busi, buhe, be, banye. Nke ọzọ asị chi, chukwu, chete, chụba, chọha, chekwube, chibụzọ. Nke dị asị dume, dube, dume, dumzọ, daalụ, dome, dumlụ, dọma. Yi ego, egwu, egwusi, egbe, ewo, edu. Ọzọ e, efe, efele. Asịkwa fụm, fụm n'anya, ee, fe, feke, fehe. Ji avụ gome, gohe, gote. Sị gwa m, gwa m okwu. Ghee, ghalụ, hee, hapụ, ha, halụ, halụ, ee, hụma. Abụzikwa Igbo, iko, ịka, idumogo, ike, ilo, sele ukwu, idumuje. Azụkwa afọ ịta, ịta. Azụkwa ji afụ je, jụha, jeme, jụ. Ke asị kedu, kịka, kaaka, kime. Azụkwa lee, lama, lale, lụma, lome, lohe, lote, lobe, lahụ. Mee asị mụ na yụ, manya, maha, mụsịsọ, mebe, mebele, ma njọ, mekwe, mem, mem ka ime ibe, mụ. Eni avụ nọ nso, na-alụ, Nnadị, Nnaemeka, Nnebụọgọ, nọdụ. Abụkwa nwee asị nwanne, Nwaamaka, ee, nwụhụ, nwaka. Nye avụ nye m, nya, nyama, nyaa, nyọma. Ee, beni ka anyị ji ka akwụsị na nke taa na ime ọgwụgwụ, ee, akara ime ịkpụ okwu n'ime ọnụ Igbo, ịkpụ okwu na ọnụ Igbo. Beni ka ka akwụsị. As I said earlier, which is we are from word formation. Word formation, we started from A. You saw where we have several names, Aba, Afam, Afia. We went to B, Baba, and so on. We went to C, Chukwu and Chete. We went to D, Dube, Dome. We saw those ones. We saw E, Ego, Egwu, Efe, Fe, we form, form Nanya, and so on. Then G, we have Gome, Gohe, Gote, Guam, Guamoku. We have Alo as GH, we H, we have Hapo, Halo, because I have Igbo, Iko, Eka. We have Eta. We have J, J, Joha, Jeme. We have Kedu, Kaka. We have Lama, Lale. We have Mona, Mona Yo, Manya, Maha. And we have Nonso, Nalo, Nnamdi. We have Nwanne, Nwanne Amaka, Nwụhụ, Nwaka. We have Nyem, nyama, nya, nyoma. And these are the words we have formed today from our the alphabets we learned in previous lesson. I hope you have learned something today. I hope as you leave here, you go and start forming other words. Start forming words from what we have learned today. Please try and form words from the alphabet, join words and see what they will come out. Though in due course, we will learn more about alphabet and word formation. Please watch this YouTube over and over again. Practice it and subscribe. Subscribe so that the next one will come to you. The next one will come to you. The next one, as we have here, we are going to continue with word formation. Ịkpụ asụsụ na ọnụ Igbo. Ịkpụ asụsụ na ọnụ Igbo. By next class, please practice this one so that it will be easy for us to go. Thank you so much. God bless you.